Ndị be anyị ekene m unu n'ụbọchị nke taa. Anyị si na ya dịrị ndị Igbo na mma. Dịka o si dị, ihe a bụ Igbo Media ka anyị si wee na-ewetara unu ya bụ nnukwu ozi dị oke mkpa gbasịta maka ana Igbo and Igbo community and ihe debe na Nigeria. Ya bụ ife ka anyị na-ewetara unu na Igbo Media. Dịka isi wee na-esole anyị, ọ bụ na nke a bụ ụbọchị izizi gị ị na-abịa n'ilu akwụkwọ na Igbo Media, ekabaru ka i subscribe and turn on your notification ka ị lapụ miss any of our update dịka anyị na-etikwu ya n'ilu akwụkwọ kwa mgbe. Dịka o si dị, o nwere ya wetara n'ụbọchị nke taa gbasịta maka ka ya bụ ife si ada and gbasịta maka ka ya bụ ife si akpọtụ n'ala Igbo. Biko mma achọ ka ige ya bụ ife. Ihe a bụ Biafran Prime Minister Maazị Simon Ekpa. O nwere ife okwu n'ilu akwụkwọ mma achọ ka unu ga-esi ya bụ ife ọ na-adọrọpụrụ anyị ifu nche n'ilu akwụkwọ gbasịta maka ihe ndị a niile okwu. Alright, over to you, sir. All right, we take Reverend Henry. Over to you, Reverend Henry. Yeah. Reverend Henry, over to you. Let me. Hello. Reverend Henry, you need your camera. Yeah. Let me have it on. Okay, start it now. Start your camera. Okay. Please, anyone that needs camera can start it on now, but not those in the zoo. Those in the zoo or homeland, don't start your camera, please. I don't know what I'm. Okay. Reverend Henry, you can start your camera, please. Yeah, let me. Hello. We can hear you. We can hear you. Speak up. Okay. So I am here to welcome you. I am giving 50 to welcome him to Lagos and to continue to assure him of my prayer. So, thank you. So, Chineke gozie gị n'ihe niile Biafra. So just to say welcome and thank you. So I can make 50 Ejema. Thank you. Thank you. Thank you. Thank you. Welcome, Pierre. Thank you, Mazi. Thank you, Mazi. Thank you. Mazi, so no one in an line. Okay, pick. 1 minute, Obiko. Oh, Batobie. Isi na-egbu ogidi. Yes. Ọkwụrụ ọka. Ana m ekele gị. Am otu onye n'ime nzukọ ezinụlọ. Adadora mma. Akụgo nwanyị. Ekelela gị. Ekelela gị. Ọbataobi ime na bịala anyị ebe ka anyị ebe. Anọ m ala zoo. Mana anọ m ebe ka anyị. Anọ m Owerri nga amụrụ m kpọmkwem. Ekele ga nke ekele si ime ịgbalị ala bịala anyị. Anyị so ga-azụ anyị agakwa ha gị o. Anyị so ga-azụ anyị agakwu. Ebe abụọ litiri isi anyị eso gị. Awanna ya ji ile ose jeje ụkwụ agbawa ụzọ ịgbagba ala ya. Ọ na gị paracha ihe niile nọ nga ekelela gị. Aga m eji 10,000 eje jisi ga-ebịaruola. Imeela jiri nkeji. Ada ngwere kwuchara m. Thank you. Oya, thank you. Thank you. Asị mma bịa gwa gị ụlọ maka mana dadara m ekwu ya. Ọbataobi ọnụ m na-aga ọkwa ofu na nke gị ọlụ angel biko kwuo. Dadara m ekwu ya. Ọkwa mana ịsọzikwa asụsụ ahụ ịmana nke ụbọchị ya n'ịtara ya ata. Ahụ mere newo. Mwana ekwulubla aka ndị ezu apara na tola m ihe.
There we ime na ọbata obie abaghafụhụ m azụmo abaghafụhụ m onye m gburu jejekwa m ada abaghafụhụ m ọnụ m emechigodo ndewo. Thank you. Thank you. Thank you. We have a caller on the line. Caller on the line, go on, please. We can hear you. Okay, I'm Ifeanyi Chukwu, wishing from Owerri Nabo. And I'm our ever Prime Minister, and I know more name. Even if we have this, so we keep where I work at the go. So on that note, I'm from this support to Robin. Sorry, his network cut him off. He will call back, or he will send his. Okay, we have another person. Caller on the line. Caller on the line. Speak up. We can hear you. Hello, Master Parawa. Yeah, speak up. We can hear you. We can hear you. I'm an Obidua guy, but I wish to support Biafra. This thing. Master Parawa. Biafra government. Good evening. Good evening. Okay, so what are you giving us? I'm in Libya right now, but if you can give me any contact from Libya so that I can drop my widow's match. All right, thank you. Thank you. I will send you our Libya admin so that you can contact him. Thank you so much. All right. Thank you. Speak. I'm going to be now 1 minute. Half a minute, in fact. Because. Okay. How about you? Neku. Ọbata no na anabai. Asịrị m ka anyị kelee gị n'ọrụ ọma ị na-arụ. Nna asọ n'ikpe onye ọzọ network akụpụ gị. All right, we give to 645564. Unmute yourself. 645564. The caller on the line. Hold on, please. All right. I don't know. 64. Okay. Am I coming out clear? Yes, we can hear you. All right. My name is Alobi. I was here before from Apapa, Lagos, but one of us that traveled to Biafra land, Mazi, old soldier, Onyame, he said he's supporting with 10,000 AJ. So I will give it. Those in Lagos knows me. I am here in Apapa. And what I want to say, the reason why some of us in Lagos is finding it difficult to get people in Ikeja. I just spoke with some of them, Ikeja, Ikrudu, Unilag, Island, and Aja, because the ID given to us for this Zoom meeting is not working. Some of us that is getting in here, we are getting in through Telegram, Appium way. And that is why you cannot know, because I know if assuming we are getting on the normal way, you would have seen our name, those of us who are coordinating Lagos. So it's a bit difficult for people in Lagos. Some of them are already in where they are gathered because it's already late, they have to go home. So some of them is saying that our Prime Minister is going to return because they need to get into the meeting, or whether our Prime Minister will come back to the Lagos or in Biafra land so that they can come back and make their contribution too. And if there's any of them that get me to their contribution, I can also come back to the platform to announce it. Thank you, our Prime Minister. God bless you. Thank you. Mazi, please take any of our numbers that have posted in the comment section so that
we can connect you to where they can channel their donations to the head admin in Lagos and other places, please. Our numbers are here in the comment section. Okay. I will do that. I will do that, and they also know me. We know them, so I will get back to them as. And I will get back. Just for your information, the town hall meeting of Lagos will be every 3 weeks. Oh, that's good. That's good. Thank you. Going forward, every 3 weeks, going forward, because we are now entering a very, very dangerous, strategic, and a certain level in the liberation that we needed to get you people engaged more than ever. We are glad. Yes, we are happy. We will be happy to host you every 3 weeks, our Prime Minister. And this time we are going to prepare very well. And they will want the Zoom ID that will be given to us should be active, because that is what disfranchise us today, or to be very effective, please. So, but we will be glad to have you every 3 weeks, because we are proud of you. Lagos, because these people really dealt with us after the kidnap of our leader. But you have come to bring light to Lagos back. And we are going to show you that we in Lagos, we are equal to the tax. Thank you, my Prime Minister, and God bless you. Mazi Sono Moyana na line. Pick. Because half a minute. Because Udua Komini. Ekpaki, the taproot, Abala. No. Since I'm not trying. In short, Adam Esau from day one. The day you started, I'm so happy. Afambo Nkema Augustina. I support with 20 AJ. Mana that program, Muna Adado Rama ladies first, Kogwam come see me. On a Obengi, because I drop the woman. No, also Okbomo, but money Kube. Okay. Bakogana discuss no more. You see him now, you number same daily. Opposition. Oh yeah, one money, you could be anything and money I put them my wagon. So I don't know. Thank you, no problem. Oh, but thank you. Okay, we pick Mighty Dot. Mighty Dot, unmute yourself. Mighty Dot, come on. You know about it? Awesome. Yeah, good afternoon, my Prime Minister. Yes, it's good to join you to visit the zoo. So as usual, I come because as I was driving back from work, something just spoke to me, and you confirmed it by saying that the chain has broken. For that seat, which I always will continue to honor, that's Black Panther seat. For that seat to visit the zoo, that means something will begin to happen. So I'm going to honor that seat with 200 Ejema. Thank you. Thank you, Mighty Dot. Thank you. Who do we have again that has not spoken? All right, let's make this call because it's been on the line for a long time. Okay, Mazi, over to you. We can hear you. Speak up, please. Thank you so much. God bless you. Our Prime Minister will welcome you. Okay. So happy to welcome our Prime Minister. This is very interesting. I want to use this opportunity to say the 449 million vote is not scam. Been looking at it, what is happening today in this Zoom meeting
shows that all Biafrans, they are ready to go. Yes. We thank you once again, our Prime Minister. I want to use 20,000 yes, 20,000 again to support your coming. Thank you so much. We appreciate you. Thank you. So, I didn't know how to. Don't worry, I'll follow you up. Alabawa ike kwetu baba Umu Biafra bilenu hallelujah. Alabawago emigala Umu Biafra bilenu hallelujah. Alabawago ndị Nigeria emigala Umu Biafra bilenu hallelujah. Ite niile jiri sie ndị Biafra tinye ha n'ọkụ na Nigeria kemgbe Murtala Mohammed otiwago anyị etiwago ya. Yes, the freedom has come. Otua. Ma ọ bịara n'etu anyị na-eme ya a ga-agba woto agbachakwa ya o wee mee gịnị ọbịa na nke ikpeazụ. Ndewo. Mazi Sana onye nọ na line. The hands are increasing. Half a minute, PM na-ege gị ntị. Okay. A na-ekele ọbata obi. A na-ekele a na-akpọ from Benin. A na-mbụ mba Titus Wakwe. Mba. Ndewo. A na-ekele ọfụma. Amakwa m ọ ga-abịakwa Benin ka anyị kelekwa ọfụma na maka anyị ka ikwu ebe ahụ. Ọ ya bịa na-ekwu ụmụ ya asa ọbata obi ebiko ọnụ netwọk akọpụ ya na adote n'ọkpọwala. That one is gone. Network. Okay, Mazi speak up. Oh yeah, Mazi fine to go speak up. Okay. Okay, there was Mazi, I hope my voice is coming out. PM can hear you loud and clear. Yes. All right. How about Toby? There were Mazi fine Chukwu. As in Bankenegi, near money in a Biafra. Now, the reason. Na Muabu Mazi fine Chukwu. How come be Budorija no be Mbudo Sowegi? When I say there were the ship can already in a Biafra. Makanaya Fugo, our freedom is already standing before us. Yes. And there's nothing the enemy can do again. So victory is us. So what we are doing, we are packing our bags because we are going home. So I appreciate your coming to Lagos to see our people. I'm just happy by like 4 days ago, to see my wife. I'm coming back to buy again, and I am supporting in both whenever I'm around Biafra land. I spread the good news. I preach Biafra everywhere I go. Even I used to tell people that if I find myself even in Asorok, I will speak Biafra and nothing will happen. So I appreciate all your good work, and I'm trying my possible best too. I'm also paying my liberation tax weekly, and I just want to welcome you here in Lagos. I'm not in Lagos and in Biafra land. I just left 4 days ago, but I will be back soon because I always want to be home. So I appreciate you. I want to use 20,000 to welcome you in the Lagos. I say, may Chukwuka Abiyama continue to bless you and keep you strong. We are already home. I will have one song to just say to you. Go ahead. Ndị na-akọtọ Simon Ekpa
Nabiano no Simon Epa, Ndina Koto Simon Epa, Nabiano lo Simon Epa, Opojo Nine Kurunisiki, Obugorogi Ngozi, Nguta Nine Kutologi, Abugorogi Ngozi, Chukwe Bunigo Geno, Chukwe Bunigeno, Obunigo Geno, Chukwe Bunigeno, Ndeo Mazen, Ndeo. There we can feel the emotion. There we Okay. Now, by go ahead, just half a minute because what also before network. Okay, ihe m na-ekwu bụ na o nwere ndị bishọp m na-anọkọ ebe a nke anyị riri nne na bi n'ebe a. So ebe m na-afụzi ahụ na-abịazi na ezu na ọkụ na ebe kwada dịọra mma. Ebe ọ na-abịazi na because anyị na-try na very difficult nọrọ na that fundraising and mesu unu stere sokweghị na line steady but inwe ịbịa inweta uru that place na-acha anya obete ebe ebe na-abịazi ọ nọzi Lagos now so m ga-agwazi ka anyị kwadozie ọ bụrụ na ọ ga-abịa bi n'ebe a ọ ka ngwa ndị mmadụ ka anyị kwado that 3 weeks time ọ ga-abịa Lagos ka anyị join unu ọkwa ọdị mma lara ọsọ na gịnị ọ sị nna akwụkwọ ka ọ bata obi n'ife asị m dat ebe ọ nọ dị Lagos now anọ maka na nọ line on time every time okay na ọta so a masị ka m ga-agwazi ndị mmadụ ọ bụrụ na ọ ga-abịa dị ka anyị mara ọ bụrụ na ọ ma bịazi Benin ka m gwa ndị mmadụ ma some bishop pastors nọ na Benin ebe a okay na ọta mere ebe fara ka enjoy unu na 3 weeks time ọ ga-abịakwa from Lagos men won't organize na Benin and you will have me there. I am here to unite the entire Biafra people now. Okay. That is my mission as we approach Biafra declaration. So I am on evangelism now. So organize yourself in Benin and I will be there. Okay. Yes, the media team will take it up from there. And then also the de facto government as well must be notified so that everybody will be carried along. And I will be there. Okay, sir. Thank you, sir. Thank you. Thank you, sir. Now go and send the numbers on it. You know now. So send the numbers on it. Our information minister. Okay, thank you, sir. Thank you. Okay. Isaac Ota, unmute yourself. Isaac Ota, unmute yourself. Isaac Ota, unmute yourself. You have the mic. Batobie. There we Batobie. Nkakampi. Ofu mbaji na-eji truck ebu. Ofu mbaji na-eji truck ebu. Ndewo. I don't know. In fact, itila ha madam round nishi. Itila ha madam round nishi. Asim, I want to have a talk big Gesibia, Lagos, Mara, Itiano. Ngeji the sum of 10,000 ejima, 10,000 eje. You welcome over to be Geji. Thank you very much. Thank you. Thank you, Mazi. Amba Ebu Emeka, over to you. Unmute yourself. Amba Ebu Emeka. You have the mic. Nayuku government in exile. Kendo Ibo na our prime minister and Mekelegi. I know me na man. There's no lie in it. Nihe na onye akpọrọ aha nwere ife ọ na-eme
Thank you. So, Mr. Kwarawa, Thank you. okay. So Mr. Kwarawa, I will need your direction on how I can pay in the money. Okay. Yeah, message any of these numbers that we have on the comment section. We follow you up, please. Message any of these numbers on the comment section. We follow you up. Thank you. Thank you, Machineke. Maazi Chukudi Paul, unmute yourself. Over to you. Maazi Chukudi Paul, unmute yourself. You have the mic. You muted yourself again. Unmute, then remove. Unmute. Yes, I can hear. If you're I hope you're not in the zoo. We don't need people from the zoo to turn on camera. Okay. Over to you, sir. Unmute, unmute. Unmute. Okay. Good evening, lovers of freedom. Good evening, Prime Minister of Biafra government in exile. My name is Maazi Shoko de Paul. I represent Benin Republic. Maazi, I've received a lot of misinformation coming up, try to label me that I'm not active or not functioning in Benin Republic. I want Biafra government in exile to discard it. Biafra government in exile Benin Republic has functioned, and we have activated the level that we are not tolerating any nonsense. Ndị be anyị daalụ nne nnukwu unu si wee na-esore na Igbo Media dịka unu si na-esore anyị si na Chukwu oke abịa mapụrụ mmiri na ya gozie niile n'ofu n'ofu otu anyị kwuru otu akọ ya dịrịrị ise kapakwa alụ ka itinye alụ nke gị na ihe niile na gbasara maka ihe Biafran Prime Minister kwugasị n'iru akwụkwọ ana ndị ọzọ dị iche iche kabarụ ka itinye alụ nke gị ife ichere n'ụdị nke gị gbasara maka ya bụ ife dịka anyị nọkwa na-echekwa olileanya na Maazị Nnamdi Kanu ya pụta oge na-adịghị anya na n'ụlọ mkpọrọ anyị sị na Chukwu oke abịa maka inye ya ike nọnyere ya chekwaba ya mana anyị kwuru otu aka ọ ya dịrịrị ise. Thank you and also stay tuned at Eastern News 24. Ka emesịa nụ ndị be anyị.